bụ egwu ịfụnanya, ọ bụ egwu obi ọma, ọ bụ egwu ịfụnanya. Egwu m egwu ịfụnanya, egwu n'ọgaranya, egwu anyị jeje mba. Egwu m egwu obi ọma, egwu ịfụnanya, egwu anyị jeje mba. Egwu ndị ọma na-adị mma, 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 egwu ndị ọma na-asụ ụsọ, egwu ndị ọma na-adị mma, egwu ndị ọma na-adọghị, egwu ndị ọma na-adị mma, egwu ndị ọma na-adị mma, egwu ndị ọma na-adị mma. Imi ọma na-adị mma nke onye na-eme ka eji mara ya. Imi ọma na-adị ụsọ nke onye na-eme ka eji mara ya. Imi ọma na-enye ọṅụ nke onye na-eme ka eji mara ya. Imi ọma na-enye uru nke onye na-eme ka eji mara ya. Ọkpa nke na-eme ya n'igorigo, ma ọ gụ na ọkpa nke siri ngwere ya bịa n'ihe ọrị. Onye ọbụla kpachara anya o, maka na onye ọrụ nwere ụgwọ. Ụwa abụghị ebe obibi. Ime mma n'elu ụwa, ị ga-anara ụgwọ ya. Ime njọ n'elu ụwa, ị ga-anara ụgwọ ya. Ome mma n'elu ụwa, asị m gị jisi ike. Ome njọ n'elu ụwa, biko kwụsị. Ụwa abụghị ebe obibi. Ome mma n'elu ụwa, asị m gị jisi ike. Ome njọ n'elu ụwa, biko kwụsị. Maka onye metara ka onye metara n'elu ụwa, ọ ga-aza ajụjụ ya. Ụwa anyị nọ n'ime ya bụ ahịa, ụwa anyị nọ n'ime ya bụ ahịa, ahịa ka anyị bịara. Agbacha bọọlụ aracha oroma, agba bọọlụ na aja, ọ ga-alachita azụ. Ime ya ma amagbu onwe ya, ime ya ma na ụzọ, ime ya ma na adọghị, ime ya ma na dị mma. Ime mma n'elu ụwa, ụgwọ ya bịara gị n'elu ụwa, ma n'eluigwe ị ga-anarịrị ụgwọ ya. Omi ya ma mere ihe gawa, omi ya ma mere ihe gawa, omi ya ma mere ihe gawa, omi ya ma mere gawa n'ihu, omi ya ma mere ihe gawa. Aka na nke onye mere ọ nara ụgwọ ya, omi ya ma mere ihe gawa. Elela anya ara azụ nwanne, omi ya ma mere ihe gawa, mere ihe gawa nọ na-adịkwa mma, omi ya ma mere ihe gawa, omi ya ma mere gawa, omi ya ma mere ihe gawa. Obi anya na-afụ ka ọnụ na-ekwu ụmụ ụwa ihe mebigo, ihe mebigo, asịrị m ihe mebigo. Nke ntị ka nkọrọ gị akụkọ. O nwere otu nwoke a na-akpọ Chukwucheta. Aha nna ya bụ onye ma echi, ọ bụ onye mara echi. N'eziokwu,
echi dị ime onye mara ya ga-amụ onye mara ya ga-amụ onye mara ya ga-amụ Amaechi bụ onye ọrụ oyibo ọ bụ onye ihe ọma na dị mma Amaechi dị ezigbo obi ya abụ odibo ya n'ọrụ nkuzi ya Amaechi mere gị ọma ọ gaghị anaghị ego ọ gaghị anaghị ego Amaechi nyere ọtụtụ aka o nyere ọtụtụ mmadụ aka ndị o nyere aka dịka aja dị n'ala ọ bụghị ogbenye ọnụ ntụ ma ọ bụghị ọgaranya o ji ọfịs ya enyere ọtụtụ mmadụ aka Amaechi jisi ikenu ihe ndị a ka Amaechi na-eme o nwere otu ụbọchị Chukwu cheta nwa ya nwoke akpọ nna ya ezi na m ukwu ka m jukene gị ajụjụ ka m jukene gị ajụjụ ọ bụ gịnị na-eme gị o tego aka ị na-arụ ọrụ nkụzi gị enyere ọtụtụ mmadụ aka mana ị nyere aka ị kwesịrị ịnata ego ịnataghị ego aha gị ọ bụ ome na nkịtị aha gị ọ bụ ome na nkịtị ọ bụghị ụgbọala ka ị nwere ọgbatumtum ị nwekwaghị ụlọ anyị bi na ya akwụchaghị nke ọma asị m aha gị ọ bụ ome na nkịtị bịakwa ọ bụghị mụ na gị ọ bụrụ ọnọdụ nọ ikwesịghị ịbụ ọgaranya nna ya wega ya sị nwa m ana m arụ ọrụ chiziri m ọ bụ na ị maghị n'ezi afọ ka ego n'ezi afọ ka ego Chukwu cheta ezi afọ ka ego ị maghị n'ezi afọ ka ego ọ bụ eziokwu na m enweghị ego mana oge echi ka mma mbido mmewe arụ aha m emebie mana ezi afọ ka ego oge Chukwu ka mma Chukwu teta ebido nkọcha nwanna ya ọ bụghị mụ na gị kedu na omume iberibe gị bụ nwoke na-eme anyị na-ata ahụhụ kemgbe mana akụkọ ị na-akọ akụkọ ndị mgbu akụkọ na-eri eri nna ya wee gwa ya sị n'otu ụbọchị ị ga-aghọta ihe m na-eme o were otu ụbọchị ewo Amaechi alawa ala mmụọ chai ka Cheta gụchara akwụkwọ ọ gagharịba ebe ọ na-achọ ọrụ ọ zọgidere ọrụ were otu ụbọchị Chukwu wee cheta ya ọ na-achọ ya bụ ọrụ o nwere ebe ọ chọrọ ọrụ jee ọrụ mụ na-agwa gị bụ nnukwu ọrụ oyibo ebe ndị ukwu na-anara ụgwọ cheta Chukwu webanye chiri TV ya chiri onye ọrụ dị n'aka onye ọrụ dị n'aka lere anya n'akwụkwọ Cheta nyere ya ọ fụrụ ahụ na
aza obido jụwa ya ajụjụ ị mara ya na-akpọ Amechi nwa nọ n'elu onye nkuzi tetaza ya si amara m ya ọ bụ ezi nna m nna m ukwu ọ jụchara cheta ajụjụ o wee chọpụta na bụ nwa Amechi ọ gwa ya si laghachi azụ ije kwado ọrụ laghachi azụ ije bido ọrụ laghachi azụ ije kwado ọrụ o wee kọrọ ya akụkọ si na nna ya bụ Amechi mere ihe ọma o mere ya nke ya agaghị echezo achọgidere m Amechi ma hụ ihu ya ọ bụ ohere ọma ka m ga-akwụzi ya ụgwọ ihe ọma o mere m o tego aka unu ekpe ekpere na m hụkwa ya anya ọzọ leo ga bụzikwa automatic employment okwu aha banye eketa ahụ gagharịa ya n'ụmị ọkpụkpụ teta wee laghachi jee n'ili nna ya mmiri sekpuru ala rọwa nna ya ezi na-agbaghara m ezi na-agbaghara m egwughego m ọnụ m chai o jiri ya anya mmiri nakwariri rịọ na ya mgbaghara ọ bụ eziokwu n'ihi gwara m ezi afaga ego ka teta bidoro ọrụ arụwa ya bụ ọrụ ihe dịka arịtọ teta wee bụrụ oke odogwu ego teta bụzi oke odogwu ọ rụrụ nnukwu ụlọ teta gbara ọtụtụ ala ma bụrụ omeọgọ ịta akụkọ m wee bụrụ n'ihe onye na-eme ka eji mara ya nke onye metara n'elu ụwa ka ọ ga-anara ụgwọ ya ka ọ ga-anara ụgwọ ya ome mma jisi ike adala mba na Chukwu nọ nso biko jisi ike adala mba na Chukwu nọ nso ome ihe ọma mere ihe gawa